Ndewono. Onye nọ n'ụlọ. Ndewonu ndị Igbo ibe m, ndewonu. Anụ m ekenekwa unu tata. Ka anyị jekwa agụkwa kalenda mmalụ ife afịa taa bụ tupu anyị eje kpodo uwe isi naanị. Tata bụ ụbọchị afọ. Tata bụ ụbọchị afọ n'abalị 15. Ụbọchị afọ abalị 15 n'ọnwa mbụ arọ ndị Igbo. N'ọnwa mbụ arọ ndị Igbo. A sị m biko na ụmụnne m, onye ajụjụ adịghị efe ụzọ tupu ọfịaba arụ, tupu ọnyabụ ife afịaba arụ ka nje bunye kalenda, maka na ọma mfe arụ ekene m unu akpodo m ụwa ndị Igbo isi naanị oya ekwerome oya bụrụ n'aka m ka alụ anyị esime. Ekene dịla unu niile ebe unu anọ na-ata ata ya dịkwala unu mma. Unu ma ekwe m unu kwa na nna abịanụ ba elekere 7 ọkwụ ya gbayalụnụ m na-afọ ji m. Ana m esi nri sisie ọ na-esi isi ụtọ kwerozi m edi wee sị ka njekwa tii n'afọ tupu ngwakọta unu okwu netwọk ekopụkwa. Ọ bụrụ etu o si kopụ n'izu gara aga ka o esi kopụ this time anyị ekwe si eji welugodo ife tinyegodu n'afọ wee sị ka m bịakwa na ụmụnne m ekene ọmanụ. Ifrọ na onwere ife dị ka nnọkọ ụmụnne, onwere ife dị ka ya. Ndị ụwa anyị nọ n'ime kịta jidela anyị ụmụnne adị anọkọzi. Onwere ife dị ụtọ ka nnọkọ ụmụnne. Wele ego tinye n'akụkụ, wele ụlọ enu tinye n'akụkụ, wele ụgbọ enu tinye n'akụkụ, wele ụgbọala tinye n'akụkụ, bịa ka chi si wee kee. Ọnya bụ nnọkọ ụmụnne, ka anyị bịa etu chi si kee anyị. Ọnya bụ nnọkọ ụmụnne, ka anyị bịa gbakozuo etu chi si kee anyị. Anyị achọrọ ịma ife onye nwe, anyị achọrọ ịma nke onye na-enwerọ. Daalụ na ụmụnne m. Na izu gara aga eji m ụnụ ụgwọ akụkọ etu anyị si emechinu ma anyị kpasịa nkata na anazi gụlụzie egwu weluzie ụgwọ ọnwa wee na-apụ. Mana izu gara aga fabia akpụile anyị obele aja na garị. Tata anyị tụchalụ nya bụ garị tụchapụsị anya bụ aja. Ya bụ na eji m unu ụgwọ akụkọ nke afọ nke izu gara aga jidekwa n'unu nke tata. Ka ife anyị ji maka ya bịa taa. N'izu gara aga ikwu sị na anyị ga-abịa ka anyị nebanye anya ife gbasaa chi etu m si kọwa na ije ndị Igbo anyị ga-eji kịta ọnọdụ nke anyị nọ ya ụbọchị n'ụbọchị nke taa nke afọ bụ oge ebu anyị wee nenesia ife dị n'ime nke tata na ndụ n'ife anya na-afụ anyị ga-ejikwa ya gaa na mmụọ. Ya bụ onye Igbo ọbụla n'ebe a biko kwanụ ka m gwa ụmụnne m okwu ka ụmụnne ọnwụ onye Igbo ọbụla n'ebe a si na ije na mmụọ na-atụ egwu ịma na ọ bụrụ ebe a ka ọ kwesịrị ịnọ. Ka m kwukwakwa ọzọ, o nwere onye Igbo ọbụla nọ n'ebe a na-atụ egwu ije na mmụọ ndị Igbo. Anyị adị okwu ekwu mmụọ Jizọs na mmụọ Yeheshua na mmụọ ala. Ife anyị na-ekwu bụ okike Igbo. N'okike Igbo taa ka anyị ga-aba n'ime wee nene ọnwa anyị arụ dịka ndị dibịa Igbo, baa n'ime nene ọnwa anyị arụ dịka ndị dọkịta dibịa oyibo si enene mmadụ arụ wee mmalụ ebe o si bịa. Ọnya bụ ife anyị ga-ene anya tata. Ife gbasaa chi, kedu ife bụ chi, kedu nnwekọ, gịnị bụ nnwekọ Igbo nwekọlụ
ya na chi. Kedu ife nwekọlụ Igbo na chi? Gịnị ji Igbo na chi? Ọnya bụ ife anyị ekwu maka ya tata. Ekene ụmụnne m, asị m ya dịkwala unu mma. Tupu anyị gaa n'iru, anyị ga-eji obele egwuregwu wee bido tata. Egwuregwu anyị ga-eji wee bido tata gbasalụ. Unu mana ndị Igbo sịlụ na ife ọbụla emelụ dị njọ ebie mbe, nke ọbụla emelụ dị mma mbe nọkwana ya nụ. Ọ ife egwuregwu a ka anyị ga-eji wee banye ịkọ maka chi. Ebe a ka m si chọọ ibido wee kọọ maka chi. Ya bụ anyị ga-emetụ aka n'obele akụkọ gbasalụ mbe na Chukwu. Chukwu na mbe, ebe anyị ga-esi wee bido. Egwu anyị ga-agụ tata bụ awanje. Awanje. Ọnya ka unu ya na-ekwetakwa unu ya ọfụma o. Awanje. Ọkwa ịghọtago? Ọ etu mbe si wee ganya bụ ije wee jee fuchukwu anya. Njebe njebe awanje, njebe njebe awanje, njebatabe Chukwu awanje, nkụ aka n'ụzọ. Awanje onye kụla aka n'ụzọ, awanje aka tọkwu ya n'ụzọ. Awanje onye kwulu okwu unu, awanje okwu tọkwu ya n'ọnụ. Awanje omeghelu m ụzọ, awanje si mbata abata. Awanje mbata abata, awanje obute mkpume. Ọsị mụ wa aka ịta awanje wee gwa ajụ. Nsị ya bụ maanị, ọsị maanị ebu a na-ebu, awanje a na-ebu awamkpumawa. Awanje o wee tọọ ji, awanje aiwabatasịa. Awanje onwe m ọkọkpa, awanje m ọgbara atọ. Awanje mụ nata ọkọkpa, awanje mụ nwụta ụmụ ya. Awanje ọgbara atọ, awanje nwụnata ọkọkpa. Awanje si mụ kedu ụmụ ya, nsị a na njidokwa nna m. Awanje bụ ọ na-eme gịnị? Awanje bụ ọ na-amụ nwa. Awanje nwoke na mụ nwa. Awanje ọkọkpa na ya kwa. Awanje aikpaba akpasịa onye ọ dị na n'ụlọ ya. Awanje ụmụ Chukwu, ndị Igbo, unu bụ ndị Igbo, unu bụ ndị Igbo, ụmụ Chukwu, ndị Igbo, unu bụ ndị Igbo, ụmụ Chukwu, ndị Igbo, unu bụ ndị Igbo, ụmụ Chukwu. Unu na-azụ unu ụmụ Chineke, unu bụ ụmụ Chukwu. Ife ọbụla unu na-afụ, ife ọbụla unu na-emetụ aka, ụwa ọbụla unu nọ ya, ụmụ Chukwu ka unu bụ. Kedu nwekọ Igbo na chi? Biko na ụmụnne m, ọnwụ ndị bịa kịta akpọọ m na line, biko unu ewe n'iwe, unu ewe n'iwe. Omeba na ara recording mgbe aka line na-akpakalịsị gụdebezi a na awanje na ya akwụsịgo maka nke a. Ọbịa bụli ụmụnne m, ụwa ndị Igbo, ụwa gburugburu, etu m si kwu mgbe gara aga, tupu onye Igbo aghọta Igbo, ọ ga-aghọta ngụkọ na mgbakọ na mwepụ.
na mbụ tupu anyị daa bụlụ ife anyị bụ kịta. Na mbụ Igbo bụ mmụọ, Igbo bụ nwa mmụọ, mmụọ bụ Chukwu. Tata anyị ga-eje fụ mmụọ anya, anyị ga-ekwu maka mmụọ, mmụọ Igbo. Onye bụ onye anyị bụ. Igbo mmadụ ekere unu, ọ bụrụ mmadụ kele unu. Unu si na chi pụta. Ofu ife bụ nya bụ ife niile, ofu ife bụ nyanwa bụ ife niile, ofu ife bụ nyanwa bụ ife niile. Onye bụ Chukwu. Nya bụ ikuku, nya bụ anị, nya bụ enu, nya bụ mmiri, nya bụ ọkụ, nya bụ osisi, nya bụ fon amụ na iji akpa. Ife ọbụla anya na-afụ, onwero ka ị ga-esi fuchu na-abụrụ iji ife gbasalịa wee nwalia. Unu bụ ndị Igbo, unu bụ ụmụ Chukwu. Na mbụ n'okike ụwa, sọọsọ ife dị n'ụwa bụ chi ukwu, mmụọ. Sọọsọ mmụọ nwere amamife, nwere nghọta zuru oke, sonya nọ n'ụwa. Ma n'ime ọ bụ ife na-abụ oke na nwunye. Ọ bụ ife na-abụ oke na nwunye. Chelu ka m bịa. Batrị ife mmeje malụ na atụ Chukwu. Batrị oke nwunye, ofu ife oke na nwunye na-enye ndụ. Two polar energy. Ụmụ Igbo, unu bụ ụmụ Chukwu. Ife niile a na-afụ na ama bụ Chukwu. Chukwu bụ ofu ka ọ bụ, ọgba ekewara ya ekewa, ma n'ime ofu ọbịa nwee oke na nwunye ka okike wee pụta. Okike nwunye Chukwu bụ eke. Okike nwunye nwanyị Chukwu bụ eke nwanyị. Okike oke Chukwu bụ, unu nwee ike ikpu ya ife. Chi eke, chi na eke, chi na eke bụ ofu, mana fa kewala ịbụa ka okike wee pụta. Site na Chineke a, unu bụ ndị Igbo. Chineke bịa nwee ụmụ na-abụ oke na nwunye. Oke ife nta, maka na okike chi bụ ife. Chi bụ ife nta. Nwanyị eke nwanyị komosu, ife nta komosu, ife nta na komosu. Adịm akọlu unu in the beginning God created Adam and Eve. Nke a bụ ife melụ nyaa. Ife m na-akọlu unu bụ ife mee tupu Big Bang. Ndị ọcha gwala unu si na ewezuga Christ religion, Adam and Eve n'ụwa pụta from Big Bang. Anụ m akọlu unu ife bịa before Big Bang. Tupu unu enweta Big Bang, wepụtala okike nke ndị ọcha na-ekwu maka ya. Unu bụ ndị Igbo nọ n'ụwa. Unu bụ ndị Igbo nọ n'ụwa mmụọ. Unu bụ ndị Igbo nọ n'ụwa mmụọ. Komosu ife nta, komosu na ife nta
bụ ifanwa bụ ndị komosu nwụrụ arụa bụ anị yanwa sị na yanwa ga-enye arụa ife ọbụla a na-eli eli ka mmadụ wee pụta n'ụwa arụa bụ anị Igbo Ifenta Amadioha Ifenta Amadioha Ezenu ndị a bụ ndị mụrụ unu mụ na-esi n'eke mụ na-esi n'oye mụ na-esi n'afọ mụ na-esi na nkwọ eke bụ oji ife na-adịrọ n'ime cha nke a bụ okike ụwa ebe chi na eke nọ oji ji ọkụ adịrịa ife adịrịa oji n'ime oji a mgbe eke nwaanyị bụ nyanwa kpatalụ n'okike mụ na gị pụtalụ bịa meghe banye n'ime oji a tụsa anya fasi n'ụwa wago n'ụwa wala awa mgbe ụwa walụ ọkụ amapụta ife esi na amapụta oji bụ nyanwa bụ ife jikọtala okike niile n'ime ka okike niile si pụta Adachukwu komosu ma ndị a na-ekwu maka osu na osu ji bụlụfa ajọ ife ya ka m ji gwa unu na anyị bụ ndị Igbo ọ bụ unu ma Igbo unu nwee Igbo ọ bụ unu nwere idea ọ bụ na o nwee Igbo gwee ike isi wee mali ifefa bụ ife niile anyị na-achụ onwe anyị n'ọdụ ka nkịta na-achụ ọdụ a onwe eduminin maka na Chukwu kele ụwa chi ukwu na-eke nwaanyị na Ifenta na komosu na Amadioha na anị ndị bụ agbọ unu ndị bụ ebe unu si wee pụlụ wee pụta ebe a ka Igbo si wee onye kpata na Igbo ma ọ sị gị gboo kedu gboo nke ị na-ekwu ị na-ekwu gboo tupu fa apụta n'ụwa ka ị na-ekwu ụwa nke ọzọ 2 dimension nke anyị na-afụ na nke anyị na-ada afụ nke a na-akpọ mmụọ ebe anyị na-aga ebe anyị na-azọnye ụkwụ ata chi na-eke kelụ mụtalụ mụ na gị Chineke mụtalụ mụ na gị Igbo jibola efe ọ bụ kwulu sị na sọọsọ ife anyị bịala ebe a bụ sọọsọ ife anyị bịalụ n'ụwa bụ ịghọta ebe anyị si bịa sọọsọ ife anyị bịalụ bụ ịghọta ebe anyị si bịa ya ka njikwa unu mgbe gara aga sị na anya anyị abụ anya mmụọ ntị anyị abụ ntị mmụọ ọnụ anyị abụ ọnụ mmụọ na anụ arụ anyị na-ekwulufa mana echiche na amamife anyị si na Chineke Chukwu abịa ama gịnị bụ abịa ama dị abịa ama dị abịa amamife nghọta zuru oke amamife zuru oke Chukwu abịa ama ife mụtalụ Ifenta mụtalụ gị nwa bụ nwoke Igbo ịnọchiri anya ya site na Amadioha ka ide elofu na onye ịbụ onye gị chi nke gị onye mụnwa ụmụada nna anyị anị komosu nye anyị chi nke anyị onye Igbo ọbụla nwere chie nke a bụ waya
waya connect gị etu amụ na isi fụ akpa nkata even though na ya afrozi waya anya mana onwe waya connect otube connect gị na nne na nna connect gị togbo wee megide wee lue na ana Igbo gbanye ụkwụ na ana Igbo oya afọ isipụta ana Igbo afọ isipụta na mmụọ ikuku nke dị n'ime mmụọ ikuku nkwọ nke dị n'ime na-elotalụ gị nekwa ebe isi bịa ogwusigo ife mụ na gị bịa n'ụwa asị ndị Igbo ilota ebe anyị si bịa na mmụọ so ma ya na-achọ ego ma ya na-achọ akwụkwọ nsogbu niile anyị nwee n'ụwa bụ ilofu ife anyị bụ nsogbu niile anyị nwee n'ụwa bụ ilofu ife anyị bụ nsogbu niile anyị nwee n'ụwa bụ ilofu ife anyị bụ maka na mgbe ilotala ife bụ ọkụ na-alụlụ ya ọlụ mmiri na-alụlụ ya ọlụ ikuku na-alụlụ ya ọlụ anị na-alụlụ ya ọlụ onwero ife ga-egbu maka na gị na ife ga-egbu bụ ofu ifunu ga ebe mmiri na-eli mmiri ibie ifunu ga ebe ose na-afụ ose ibie ifunu ga ebe ọkụ na-agba ọkụ ibie nya ka ndị Igbo ji gwa gị sị ọbịalụ igbu m ga-egbu onwe ya maka gịnị na ọbịalụ igbu ị na gị bụ ofu so kedu ebe ọ na-aga mana anyị adago anyị elutarozi anyị amarozi mgbe e nyere anyị chi bụ nyanwa otube dịkwa ka otube mana n'ikuku nke ga-elotali mmụọ isi biko inwe ike iweta enyo iwele enyo kịta bịa nyụọ onwe gị na enyo ka m ji na enyo a m na-enyo kịta onye m na-afụ bụ iru eji kọva mmụọ iru kọvalụ mmụọ dị n'ime etu aka ọ dị gị nwa chi gị bụ ofu chi nke m nwa na-eje aza ofu ebe ka anyị niile na-eje aza ofu ebe ka anyị na-eje aza afa etu aka ọ dị aka na ofu aka ka mkpịsị aka isi aka nke a ọdụ aka fa niile nọ n'ofu aka mana fa ncha bụ ofu aka etu aka Igbo si ebe aka Igbo si wee pụta unu bụ ụmụ mmụọ onwero mgbe unu bụ ụmụ mmadụ na mbụ tupu abịa nwee ọdachi nke mbụ bụ mgbe ndị Igbo na-akọ maka nke a ndị ọcha bịazi ịkọ maka Big Bang ife m na-akọ bụ ife gaa tupu Big Bang mgbe unu na-ebiro n'ụwa unu ka nọ n'ọnwa nne unu afịa bụ nne ọma ya ka eji akpọ unu ụmụ ọma ya ka onye Igbo ji asị onye Igbo ịbịa bie m ọma bie m ọma bịa ma pado m ọma bịa ka mụ na gị lie ọma onye abụ ọma tupu unu enwe Big Bang ọdịnala Igbo si na mmụọ bịa nke na-edebe ndụ ogologo nke na-edebe ife ụwa ka ife niile si wee dị mma n'olu n'udo maka na onye abụ na ọma abụ okike kasịla okike niile ndị ọcha enwe ike ịkpọ gwa esi no goodness purity etufasi wee kọwalụ unu na Bible ọma bụ nne feminine okike ji ife niile anyị pụta na mmadụ fagwa anyị mmụọ si anyị na-aga anyị na-eme ụmụ ife dị etu a ka anyị wee na-elote ebe anyị si bịa ọnya ka ọ ga-eji ịfụ nwanne gị isi ya nne bịa bie m ọma stampa obi gị obi chukwu
n'obi chukwu nwanne gị unu ebi ọnwụ n'ọnwa unu ji lota nne unu ebe unu si bịa tupu ife a na-eme tupu big bang. Mgbe big bang nke izizi melụ ndị Igbo kpọli asị nọ ọdachi ka ọdachi ọdachi ka ọdachi ọdachi ka ọdachi ka ndị Igbo ji akọwa ọ bụrụ ọnwụ mana ife gwụsịlụnụ ka ife wee pụta. Ị ga-etinye ji naanị ji anwụrụ ọnwa opuome ji ọzọ wee pụta n'ọdachi ka ọdachi ọ n'ime ọga ka anyị nyere arụ asị nọ n'ime ka anyị ga-esi pụta n'ime ka anyị ga-ana. Nne ya bụ chi ukwu ife wee fụọ n'anya karịsịa wee nye ngọzi dị iche. So nke unu na-anụ na Baịbụl onye nwa wee sị onye nwa you are my beloved son to whom I'm well pleased. Asị akịka unu ka ndị a welu bugalia ife niile anị ka Chineke Chukwu gọzilu anị ka Chukwu gọzilu anị ka Chukwu gọzilu si a na nke a bụ nwa ya nke ifie niile dị m ọkụ ụtọ. Anyị wee nwee nsọ anị nwee ọdịnanị n'ụwa ndị Igbo ebe unu si pụta. Igbo enwere ilo. Kedu ife iji ile eme gịnị ilo bụ ofu? Igbo enwere osu, Igbo enwere oru. Si ife Igbo na-enwe ebe aṅụle maka na fa bụ ụmụ Chukwu nyelufe ife niile. Na mbụ ndị Igbo unu adị eli nni tupu unu enwe ọdachi ka ọdachi unu adị eli nni unu enwe dị intestine. Ife unu na-eli ndị Igbo asị na-azụ igwe kịta sayensị a confirm gị maka na mgbe ndị ọcha bịalụ ndị mbụ gwalụ ndị ọcha gwafa na ife niile afa na-akụ na o nwere isi na afa nwa bụ ndị Igbo mgbe fasi ndị ọcha sifa mba na famarifa na akụ kịta sayensị a confirm gị. Ọ bụrụ iwu bụ na ife ọbụla dị n'ụwa na-eli nri wee dị ndụ. Chernobyl enwee horrible nuclear disaster I think in the 80s in Chernobyl. Ife niile dị ebe anwa asị na ọ nwere ife ga-adị ndụ mana kịta afa afụrụ ụmụ anụ na-adị ndụ na Chernobyl even in that nuclear disastrous area. Gịnị ka fa na-eli? Melanin oji na-enyefe nni. Na mbụ fe prove go na ife ndị gboo na-ekwu bụ eziokwu. Na mbụ anụ arụ unu ka unu ji generate ife unu na-eli. Tupu na apụtazia kịta after ọdachi ka ọdachi na anụ arụ wee bido nwayọọ libe nni unu na-eli unu a na-agbanwe. Ọnya kpata na ịbịa gụa history an Igbo ọ gwa gị mgbe ji bata na Igbo mgbe ede bata na Igbo True Nre Confederacy inweta akụkọ ndị a niile. Igbo abụrụ ndị na-ata anụ. Igbo ada ata anụ rinne. Protein ebe ndị Igbo si enweta their source of protein bụ from ọha. N'ọnụ ọha nke a na-akara aka dị green etu aka ọ dịkwa n'ọmụ nkwụ. Ebe unu si enweta your protein kịta ndị Igbo na-ata anụ rinne na-eme ka ndị ala were ọtụtụ nni lofue ifefe abụ. Igbo unu abụrụ mmadụ etu ndị ọcha si kọọlụ unu. Ọ bụrụ mgbe Adam and Eve ka unu pụtara ụwa unu anọgidegoli ụwa tupu ndị a nwee ike ndị ekelefa sef
unu ga-agwafe ọbụrụ ọfa ga-agwa unu. Ndị mbụ gwa afa ma fe kwero. Kịta ọtụtụ ife ndị Igbo na-akọwa ndị ọcha ebido kịta aghọta bịa. Mana fa chọọ ka fa destroy ya unu, ka fa gbuo unu, so that na onwere ozi onye ya akọ. Ife niile abụ at the end of the day ka ọ bụrụ na credit ife niile gbasa ụwa bụ ọcha. Onya ka eji bịa wetalụ na akụkọ dị iche iche. Anụkata agwa unu na unu si na unu bụ ndị Israel. Anụkata agwa unu na unu bụ ndị Arab. Onwere ife anada agwa unu na unu bụ. Unu bụ mbụ. Unu bụ mbụ. Unu bụ mbido okike. Afọ na abụrụ Igbo. Ife anyị ji akpọ unu Igbo bụ nọ unu bịalụ igbochi ife ọjọọ n'ụwa. Igbo abụrụ afa ọ ife etu ọ dị ka onye na-akpa aghara akpọbazi anya aghara. Ife unu nọ n'ụwa bụ igbochi. Ewezuga unu bụ Igbo, ụwa ama exist kwa. Ka m gwakwu na eziokwu. Ọbịalụ ga-egbu unu ga-egbu onwe ya. Nrụ ife ndị Gboo na-ekwu, ọbịalụ ga-egbu unu ga-egbu onwe ya. Maka na o nwere ife unu bụ na DNA, sọsọ unu nwere ya mana unu elofugo. Etu m si ekwu, onye na-amarọ mana ọ marọ na ọ marọ. Hai. Onye mmanụ mana olofugo n'ọma. A ga-akụ mgbamgba n'isi kute anya n'ụla. A ga-akụ mgbamgba n'isi kute anya n'ụla. So okwu anyị na-ekwu ebe a bụrụ okwu a na-ekwu ka ọ wee na-atọ ndị mmadụ ụtọ. Abịarọ m ebe a ikwu igwu unu kpebelu Jizọs nke na-agwụ unu kpebele ala. Ife mbịa ikwu unu bụ eziokwu nke gbasara Igbo. Onye ọ na-asọrọ onye ge na ntị. Eziokwu nke gbasara Igbo. Tupu ndị a wee bịa wee tụgharịa akụkọ ori a wee bịa pakeji elu bunata ka e wee mee ka unu lofue, ka unu daa mba, ka unu nwụọ ọnwụ na mmụọ. Ndị Igbo ka unu nwụọ ọnwụ na mmụọ. Ndị Igbo ka unu nwụọ ọnwụ na mmụọ bụrụ ọnwụ mmadụ bụ maka na ọnwụ adịrọ, ọnwụ adịrọ. Onwere ife dị ka ọnwụ, nwere ebe na-aga. Agwa unu nunu na-eje parada gịnị? Kingdom of gịnị? Ebe ọbụla enwelu kingdom na-agwa gị na onwego ajọ ife melụ na onwego ndị melili ibe fa. Welu ndị family emeli gbala oru. Onya ka eji kpọọ onya kingdom. King domination. Kingdom domination. Somebody is dominating somebody. Ebe akunu chunu sikwa n'ụwa aga unu agabakwa n'eluigwe in kingdom of ala na-apụ anyị biko nu. There is no kingdom of heaven. You don't want to go there, or even if it exists. Ọbụrụ ebe gị bụ onye Igbo si abịa. Ebe isi bịa bụ na mmụọ n'okike. Mgbosi achọ ga-afụrọ gị, arụ gị abakwa n'ime nne gị na anị kpọmkwem. Aja arụ gị aghọla aja. Mmili dị gị na-arụ efu mmili do na anị wọlụ. Ọ bụrụ nwa nge na ọchọbịa. Ọ bụrụ ọtalụ ọchọbịa. Ọ bụrụ kisa ọchọbịa. Mmanụ dị gị na-arụ abanye solu mmanụ ibie. Ndị ya afọmụ petrol afọmụ ba. Ọkpụkpụ gị abanye. Ndị ga-afọmụ diamond na metal na ife dị iche iche na afọmụ. Ikuku ume ndụ gị ana back to Chukwu ebe isi bịa. That is your source. Back to Chukwu abịama. Si ife eji akọ ife anyị na-akọ bụ ka anyị wee kpọte mmụọ anyị dalụ mba chi. Obelechi nke tinyere anyị ka anyị wee lote ebe anyị si bịa maka ọdago mba. Onwego ndị bịanụ kụsa anya, tụ anya chin, tụ anya agbụ, ka anyị tọsa anya bụ nya bụ chin, ka anyị tọsa anya bụ agbụ, ka anyị lota anya bụ chi, ka ọ kọnekta anyị tụ chi. Maka na ọnyanwa chi ukwu, nyanwa ga-enye anyị amamife niile. Nya ka o ji bụrụ abịama. Nya ka o ji bụrụ abịama. Ya ka o ji bụla abịama. So anyị connect to chi abịama. Onyekwa anyị nghọta mili emi, nyekwa anyị amamife mili emi.
anyị ga-ejikwa wee na-egwuli egwu n'ụwa. Na mbụ tupu na-enwe ọdachi ka ọdachi si ife ndị Igbo na-alụ bụ ogene. Ọ ife unu ji si na mmụọ pụta n'ụwa. Ọ ife unu ji si na mmụọ pụta n'ụwa ogene. Onye akpata na ilota ị ga-anụ ka a na-ekwu kpukpu mkpu ogene ogene ogenege. Onye na-achọ ogene ogene ogenege. Kpukpu mkpu ogene ogene ogenege. Onye na-achọ ogene ogene ogenege. So n'onye a bụ nnwekọ Igbo na chi. Site na mmụọ unu wee bịa pụta n'ụwa wee nwee ọdịnala Igbo. Ọdịnala nke ga-edebe Igbo. Ọdịnala nke ga-edebe unu. Ọdịnala nke ga-edebe ụzọ unu. Ọdịnala nke ga-edebe ndụ unu. Ọdịnala abụrụ omenala. Omenala dị iche, ọdịnala dị iche. N'ime ọdịnala ka isi wee nweta ọfọ na ogu. Ogu bụ iwu okike. Chi na-ekenyelụ adịa nwaanyị bụ komosu. Na ọ bụ na idebe ogu, ife niile ị chọrọ n'ụwa ga-eme gbado ọfụma etu isi chia. Gịnị ka ogu na-alụ? Ka udo nke bụ okike wee dị n'udo. Ka udo nke bụ okike wee nọdụ n'udo. Onye akpata na onwere ife dị iche bụ ife bụ fanwa budo n'uwe Igbo. Ofu bụ truth, eziokwu, ezi, ife ziri ezi. Ogu ka ọ bụ ife ziri ezi. Na mbụ Igbo mụọ nwa Igbo adị eme mmiri chukwu. Ị ga-achọ ukwu osisi uzi wa nwa ya ukwu n'uzi. Ị ga-akpọta obele nwa Igbo ịmụrụ, ịkpọlia jee n'ukwu osisi uzi, ịwa nwa ya ukwu n'uzi na nwa na nkwa na ọ ga-ebi ndụ ziri ezi. So ofu ife nọ n'ime ogu bụ ezi truth, ziri ọ da agbago. Nke ọzọ nọ n'ime ogu bụ harmony, nkwekọta. Ọnya ka ile na eze ji wee nọlụ n'ofu, nọlụ n'udo. Nkwekọ ife na ọchịchị bụ ofu. Oke na nwunye bụ ofu. Maka na ịma nwesafa ewesa, iwesa afa ife ziri ezi ama nzizi ezi, okike ga-agbasa. Onye a bụ ogu ji Igbo. Truth, ezi, harmony, nkwekọ. Okwute bụ gbasịrị gbana onwere ife jikọlịa. Anụ arụ anyị dị cells dị mana onwe ife jikọlịa. Nkwekọta onye abụ ife nọ n'ime ogu. Ọzọ nọ n'ime ogu bụ ọda, usoro. Ife ọbụla nwere usoro eji eme. Ị ga-ali enu tupu ilutue naanị. Ị ga-adị obele tupu itoo. Ị ga-abụ nwa pụta bụ dị nlo ewee mụpụta gị na-agazi ọkpụkpụ ya na-aka ị na-aga. Ị ga-apụtagodu tupu ị nwa. Ife niile nwere usolie n'ụwa. Onye anọ n'ime ogu bụ nyanwa ji ndụ gị na onye Igbo. Ya bụ ife nke ịtọ. Anyị kwugo maka ezi, kwuo maka nkwekọ, kwuo maka usoro. Nke ọzọ bụ balance, ịra. Ebe ifere ịra
mmadụ adị egbu ibie, agha adịrọ. Onye akpata na ndụ ndị Igbo unu enwero polisi, unu enwero amị, unu enwero prison. maka ifi ogu, maka ogu debele ife niile etu o si kwesị ịdịnụ ebe o kwesịrị ịnọ. onye melụla ogu, mmụọ ọnya na-agwụ ya owele aka ya saa asịsa maka na o melugo anyị, emekwa anya apizikwa ya ife adị mma. So na-ebe aka unu si bịa ndị Igbo, ọ bụrụ 10 commandments, biko ka bụ ife ụmụaka, ife a bụ ife ndị ala na-eweta. Ọ bụrụ 10 commandments, thou shall not take your neighbor's wife. Nke a bụ ife ndị ntakara, maka na o nwere ife ga-abịa ime ife 10 commandments mmadụ kwesịrị ịgwagide anya n'akwụkwọ si obey your father and your mother so that your days shall be long. I mean, can you see how crazy that is? And it is permanently instilled inside you. Ogu, usoro, na nwa nne ga-amụta nwa, na nna na nne ga-amụta nwa. Nwa amụta, ọdadị ọbụrụ nwa na-amụta nne na nna. Usoro, na isi enye esie tupu oghe. Usoro. Ife ọzọ dị n'ime ogu bụ just nwa. Ife emela ọfụma nya bụ etu m si kọọlụ unu maka nne ọma ana ndị Igbo ji ebe afa ọmaliko. So ife a na-akpọ ụmụ Igbo bụ ụmụ ọma. Ụmụ ọma. Ụmụ ọma. Maka na ife dị mma dị mma, maka na ọ dịlụ m mma, ọ dịlị mma, ọ dịlị mma, ọ dịlụ m mma. Esite ka o si dịlụ m mma ka nsị malụ ka o si dịlị mma. Ife nọ n'ime ogu bụ ọma, ife dị mma. Na ọ bụ na ọ dị njọ ka emezie anya, na ọ bụ na ọ dị mma ka emelie ka ọ na-aga, maka na ọ na mma, ife ịdị mma ka emelụ ndụ wee nwee meaning. Ndụ anyị na-ebi taata enwero meaning. With ma Christianity, ma Judaism, ma Islamism, ife mmadụ pụtara n'ụwa bụ ịdị na-agbaghalị ka onye ala, bụrụ ya bụ okike, bụrụ ya bụ ife chi Igbo bụ n'obi. Ọ bụrụ ya bụ, ọ bụrụ ụwa Igbo, ụwa anyị nọ na ya bụrụ ụwa anyị, ụwa ndị ọzọ. Ụwa anyị kwụrụ, ụwa anyị kpọdoro ụkwụ n'ogu. Ogu bụ ọdịnala n'igwe, ọdịnala anyị mmụọ fasbota na anyị mmadụ. Ife niile na-agalụfa. Ife ọzọ nọ n'ime bụ mmegwalụ, reciprocity, mmegwalụ n'ime mmegwalụ. Na ọ bụ na isi n'elu daa, chances bụ na ya anwụ. Anyị ama mpụtasị na ya egbu ọsịkwọ maka na ya bụ anyị, maka na ya bụ nne ya anyị. Mba, iligo n'enu ọjị si ebe a kwatapụ aka gị na-ada adị na anwụ anwụ. Iwele aka gị gbaa nnọọ aka ije nọ na mmiri makpuo egwu mmiri, ị na-ada adị na anwụ anwụ, ọ bụ na ị mara egwu mmiri. Na ife ọbụla ime n'ụwa na-anachitekwa back to you. Na ife imelụ n'ụwa, ma imelia mmadụ, ma imelia anụ ọfịa, ụmụ anyị. Ife ọbụla ime, ma imelia ma ife ma ime ya na nzuzo gị nwa ma na imelie, anọ na-eji ya takwa. Maka na gịnị? Ofu chi dị. O ife Igbo gwa gị, ofu chi, ofu ebe ka anyị nchasi bịa. So ị na-enye m jisi weta enyo, ị na-enye ọ na-enyo gị. Ndị Igbo si na ọ bụrụ na ị chọọ ka ịfụ mmụọ, inyogide mmụọ, ife ị ga-afụ bụ iru. Inyobe mmụọ, nyogide mmụọ, ife ị ga-afụ bụ iru. Ọ bụrụ iru onye ọzọ. So onye ọbụla na-ewetala ichi na-abụrụ in your image na asịrị ya asị.
nke a bụrụ uwe Igbo nke a bụrụ uwe Igbo onye akpata na ọnya ka o ji bụrụ ọbịala abịa mana tupu ọbịa ndị Igbo nọ n'ụwa nọ tupu ọbịa ndị Igbo nọ ọbịa sịkwa na ndị Igbo ka ya nọ ya ka ị ga-eji manụ ife abịa nọ ife bala abịa ya bụ na mmegwalụ bụkwa iwu okike mmegwalụ unu n'ogu ife ọzọ nọkwa n'ime ogu bụ ụba na ọmụmụ prosperity na ọ bụ na idebe ogu ọ bụ na ikwụba aka ya n'ogu ọ bụ na ijide ogu onwero ife ga-akọ gị maka na ọ gị nwe ụwa bụ nke gị ọ gị nwe ụwa bụ nke gị prosperity ụba na ọmụmụ ọnya ka ndị Igbo ji ekwu ozuzu oye odi ekwu sọsọ maka ụmụ nwoke na ụmụ nwanyị ife elieli ife enwe anị dị nsọ mmiri dị na anị dị nsọ gị nwa bụ mmadụ dị nsọ ife niile ịchọ ọdịa mana onwe ndudufie ụmụnụ na iru wele anyị dupụta anyị n'ogu ife ndị a mkpa ọbụ ogu ọbụrụ 10 commandments mana that 10 commandments a na-agwa unu sikwa na unu bụ ndị Igbo pụtakwa ọ dị 42 onye abụ iju ogu 42 command iju ogu 42 confessions of innocence you have to confess onye bụ ife n'Igbo na-eme ma ọ pụta ụtụtụ o wele ọjị n'aka ofio irue ọcha anya n'enu iru ogwachisi na menyi mejọrọ nwa mmụọ na me mejọrọ nwa mmadụ na musi ndụ dị na azụbilu na mmili mana mmili atana 42 commandments confessions of innocence onya ka ndị abịa zunarị unu gwa unu nara onye ọbụlụ 10 ai bulu na akpayale look at that mmili ka mmadụ bịa na bụ unu gbalụ mmili si n'okwute mmili chukwu meselụ ọbụso ụtọ dịsọ mma bulie etigha jee nyụ ịnya nwa amịlị zinye imi kwanye ụkwala tinye toilet gwokọta pụta butelu unu ọ bụ nọ na wọk kedu fakpata iji nọrọ n'oge anyị nọ ya kịta ọ bụ na ife niile a na-alụ ọlụ biko ọbịalabịa wetala unu kedu ife kpatala iji nọrọ n'ọnọdụ anọ ya kịta unu si nọ maka na ndị nke unu ndị gboo omelalụ alụ ọpụpụ ndị gboo omelalụ mana ọfa anyelu unu ụwa unu kwudonia asụsụ fa wetara kedu onye nọ kịta jechago ma Rome si Rome pụta jee Vatican si pụta jee Canterbury si pụta gụgide mana Oxford mana Cambridge mana jee ma Harvard kedu ofu onye n'ime unu discover go ife ọzọ a na-eli kịta na bụrụ nke ndị gboo debele unu kedu onye gwalụ ndị a n'ọgbọnọ na-amị na nnukwu osisi na ọ bụ na ọ daa arụ a niile dị ka apụl na ọ bụrụ arụ a dị ka apụl ka ị ga-ata na ị ga-ewechapụ wee bịa wee were okwute wee kụwalị nke siri ike dị n'ime wee bịa wee wepụta mkpụrụ dị n'ime wee rapụ ọkpọ iwee bịa gwebie igwesi anya iwee bịa wee sicha anya obluni kedu onye nye ndị a dị sayensị ofe egusi unu na-eli amịcha ọnụ maka na nwa Igbo were ọnụ akwụcha alụ melụcha onwe ya melụọ aka ya melụọ uche ya melụọ mmụọ ya ada mba ike ngị anwụrụ maka na ọbịalụ bịa mee gị ka ikpe onwe gị asị ka ị daa ma n'ife ịbụ kedu onye gwa afa na egusi sọsọ egusi nkịtị na ọ bụ na ịghọta egusi na ị osili ike ka bọọlụ na ihe arapụgodi o wee lee
olese wee bịa wee kọchapụta ya ife a na-asụ oyi na anụ ịkọchapụtasị anya iwee bịa sabịa ịsacha anya na mmiri iwee bịa wee weta mkpụrụ egusi wee bịa gba anya n'anwụ ọkpọzịa iwee bịa wee gba anya agba wee gbachapụtasịa azụ a nke ihe afụfụsị afụfụ nke fụzi na iwee sue nye esue isusie nye iwee weli esi ofe. Mana unu jelu Vatican, unu jelu Canterbury, unu jelu Oxford, unu jelu Cambridge, unu jelu Harvard, unu gụrụ mahamarụ ha dum. Kedu ife ofu unu wepụtago? Ife niile unu na-eme kịta bụ ife dịkwa na mbụ. Kedu ife ofu? Tupu nwa Igbo wee were ọnụ a wee kwuluo onwe ya. Maka na ọ bịala bịa ma jide obula isi ndị be anyị che na iyi egbupụ mmadụ obula isi bifo obula ya pụta mba. Ọ bụrụ okpokolo bụ mmadụ, ọ mmụọ dị mmadụ n'ime bụ mmadụ. Ya ka m ji gwa unu mgbe gara aga na izu gara aga sị onye na-akụli Igbo egwu ọ na-agba kịta. Maka na anyị ewelugo agụba agụ iyi wee gbabepụ onwe anyị na chi. Anyị ewelugo agụba agụ iyi gbabepụ onwe anyị na chi. Elili kọnektịla anyị na chi. Chi nyela chi ukwu nyela anyị chi. Anyị ga-eji anya na-afụ ụzọ welu ntị a na-anụ ife welu ime na-ekwube welu ọnụ a na-ekwukwu welu ọgụgụ isi enwe amamife ọ na-enye anyị enye. Anyị egbubepụgo onwe anyị daa mba. Onwero ife anyị nwa. Ifrozi ife a na-agwa anyị ekweta. Na-eke ọgba bịa n'ego anyị na-aṅụle. Na monke bịa n'ego. Onwe ife ịma na-agwazi Igbo kịta. Maka na bekee ji na mbụ bịa gwa si ife ọbụla bụ ife nke gị kpee asị gwa ya o ji gwa gị ya. Maka na ọnya ka ọ na-abalụ. Onya ka ọ na-abalụ. Baịbụl niile dị na Naịjirịa ụmụnne m. Ọ unu nwa na-emie. Ọ bụ unu na-emie. Ego one ka unu ji egie. Rosary niile unu ji ọ unu na-emie. Ego one ka unu ji egie. Nke unu na-agba n'aka na nke unu na-anya n'unu. Ọ unu na-emie. Nwanyị unu ji anata olili nsọ. Ọ bụ unu na-emie. Achịcha a na-enye unu si unu na nke a bụ anụ arụ Jizọs. Ọ unu na-emie. Ya ka ofu onye ji si mụ biko mụ na-eyi eke ekike ndị Igbo. Ugbu na-enwele ekike. Igbo unu enwele ekike. Unu enwelu cultural attire. Mgbe akpazia m jezia na Holland ejem golo akwa Holland isi malụ wee pụta gwa ya okwu onye happy. Sonye ịchafụ unu si na China bupute. Ịchafụ si China bịa. Atinya n'isi ịdị happy na meke gị ekike. Ọma George si India bịa. Kedu ife si na ani Igbo? Kedu ebe ego ndị Igbo na-aba? Ife niile a bekee gwala unu kpụ ya asị maka na ọnya ka ọ na-abalụ. Ọ gwala unu kpụ onwe unu asị kpụ ife nke unu asị maka ọnya ka ọ na-abalụ. Unu yi akwa ọ na-abalị ya. Ọkwa ịghọtago? Ije nụọ nwaanyị ọ na-abalị ya. Maka ije nju nwaanyị a ya agwa gị weta snaps. Ihe achịta snaps gota so ị na-agwa m na ndị gboo na before na snaps ndị gboo amala ife bụ snaps. Famali ife bụ snaps. Famali ife bụ laga. Asị gị bute abada one ka eye ka ụmụ agbọghọ na ụmụ agbala. Ndị gbaa na-ama abada. Kedu nke bụ nke anyị? Maka na anyị ewelugo agụba agụ Igbo ka pụọ nwa anyị from ife anyị bụ. Anyị na-ajụzi si gịnị na-eme anyị. Mana ọgwụsigo ife ị ga-eme bụ iteta n'ụla. O nwere ife ọzọ. Chukwu afụka Igbo n'anya maka unu bụ nwa mbụ. Unu bụ nwa mbụ. Unu bụ nwa mbụ. Civilization ndị niile dị n'ụwa unu mmụkọ na unu ke Chukwu.
chukwu ebutelu unu maka unu chukwu si onya ka m ji bido akụkọ mbe na chukwu. Njebe awa nje batabe chukwu awa nje nkụ aka n'ụzọ ose onye kola aka n'ụzọ aka tọkwu ya n'ụzọ onye kwulokwu ọnụ okwu tọkwu ya n'ọnụ omeyelu m ụzọ awanje si mbata abata awanje mbata abata awanje oweta mkpume osi mụ wa aka ịta si ana-awa mkpume wa awanje oweta ọjị awanje aiwasi atasịa awanje onwe m ọkụkpa osi m ọgba ara atọ awanje mụmụ na-atọ ọkụkpa awanje mụmụ tụ ụmụ ya awanje ọgba ara atọ mụ na-atọ ọkụkpa osi mụ kedu ụmụ ya awanje na nji n'ebe nna m awanje bụ ọ na-eme gịnị awanje bụ ọ na-amụ nwa awanje nwoke na-amụ nwa awanje ọkụkpa na ya kwa awanje aikpebe ekpesịa onye ọ dị n'anụ ụlọ ya. You had communication with Chukwu, direct link. Okike. Nyelu gi ike na even ginwa ge reason kwa with nyanwa. Na ginwa ge reason kwa with nyanwa. Onwe nke isi no iche no metara eju anya ajụjụ. Onya ka ndị Igbo ji kwuo sị na Chukwu kelofa mana ofa ka Chukwu. Why? Onye the very first time ndị abutelu unu religion amaro na ife bụ Chukwu ode until na fa abịa Africa. Fe nwere idea na ife bụ Chukwu ode. Ịma na ife na-eme anyị bụ na ndị agbala ayọtọ zupu everything. The education na bullshit and nonsense and rubbish. Not even what tissue paper efichike. Because the real education should teach you about yourself, your history, your story. Your story, not their story. Your own story. Kedebe mbido wage putalo. It's not Adam and Eve of 2018 years ago. Kedebe mbido ibidolu. Kedebe in your begin ulo. Kedebe begin ulo. Mani Maria. Abachanya cho adachora ke malia. Maka na ịmụ ya bụ akụnụba nke gị. So ka a napụ ya akụnụba nke gị ka enye ya nke a ya enye Valentine igo if card onwe nkunu de produce na Nigeria. Akwụkwọ ejilu ahụ na produce ebe a na Igbo. Rose ni na ụmụ mfe plastic rose ahụ na-ege anya na Valentine onwe nkunu na produce. Onwelu nkunu na-eme o si esi abịa. Nne na-enye, nna na-enye, ụmụaka na-enye, ije n'ụlọ ụka etoe, nna atoe, ụmụaka atoe, icho ya kwa igo, onwelu nke anyị na-emepụta. Every ndụ anyị dị bụ i-produce, ịgba mmefu ọnwa bekee. That's why he took your culture and told you to rubbish it. Why I ji ekwu maka ya? At least mgbosi nworu mata na bụ eze mgbosi aka ọ na-ana. Mgbosi nworu mata na onyanwa buli eze. Gịnị ka anyị ji ekwu kịta? Ọ bụzi maka anyị nwa. Ọ ka anyị were kịta wee koba anya bụ mkpụrụ maka ụmụaka nke na-abịa abịa. Maka ụmụaka nke na because fani dịkwalụ ikepụtakwa ụwa nke fa ya ebi. Biko nwa ụmụnne m na-ege ntị, ọwa anyị nọ n'ime kịta ka ịchọ ka nwa ibie. Ụdị ụwa anyị nọ n'ime kịta ka ịchọ ka ụmụaka anyị na idine nwaanyị ọ na-atọ ya na-amụ ị na-enwe aṅụle. That love, that perfect union and harmony. Ọ ebe a ka ihe esi wee wepụta ife ifụ iji anya ya afụ. Igbalu ije oman. Igbalu ije na-aga ebe dị ife aka ụmụ gị ga-afụ. We need to give them the real story. Onye akpata m ji si na tata na mma connect ife niile m na-akọta chi Igbo n'ọnwa mbụ. Si mi akita aba n'Igbo kalenda.
maka na mgbe ọbụla a na-ekwu okwu onye Igbo eghebe ọnụ ọgha ife ntị ọgha ife ọ na-achọ ịnụ n'ọbụ ụwa nwa bekee. Ịma nnọọ ụwa nwa bekee n'ọnụ Ngozi Chukwuka. Ịma nnọọ ụwa nwa bekee na ọ bụrụ ya bụ ife mbịalụ. Ife mbịalụ bụ ịgwa ya ụwa gị, ụwa mụ na gị. Anyị nwere ọnwa 13 n'arọ. Ife niile Igbo na-eme ebe iji lụta chi. Onye akpata m ji agụlu na egwu a na-agụlu maka na oral tradition. N'oral tradition enwe ka esi wee nyesi unu ka unu wee na-elota anya bụ history anada ede. So nkọli maka gị na chi, o nwere ife m na-agwa, ana m achọ ịgwa anyị etu gị na ya si nwee mmekọ. Gị nwa ka o ji afụ ụzọ, ịdị ya mkpa, ịdị Chukwu mkpa, o ji wepụta gị. Ndị nwa bekee gwala unu na-amụlụ unu insane. What kind of rubbish is that? So Chukwu bụzi ka sin bụ nke a. You were conceived in sin. As onye Igbo, Chukwu consciously, Chukwu fiele aka na abọ n'anya wee kee gị ka o wele anya gị na-afụ ụzọ ka ị na-agbalị ama n'ụwa. Ị na-afụ ife ịfụ mfu bọtụla anya m ụfụlịa. Mana o wejele ubuli isi m alụọ amasị the fast wee kwesị na bottle. That is Chukwu inside, that is outside. That's how you communicate. Ife ọbụla anya gị follow is just receiving. Mana o nwere onye ọ na-enye ife niile ọ capture onye, o jide onye, ife ọ fụrụ onye nyanwa akpọzi anya afa. O ife ịbịara n'ụwa, ịbịara ebe a maka na na-ebu nwa alụ. Ịbụrụ nwa alụ, onya ka Igbo ji wee sị na fa ga-ekekwanya bụ Chukwu ka fa bulie je ụwa niile, ka fa jeziko ndị ụwa niile kpata iji ịga Aztec, ịga Maya Empire, ịga different indigenous group n'ụwa niile. Igbo n'ebe a na-ekwu maka Chukwu. Kịta gị nwa bụ Chukwu, fa atụghaligo gị gwazie anyị na-eke eke. Chukwu kesizi ụmụ anụ ọfịa ike gwụsị anya ụmụazị ife oye ma wee disadizi aka ya kezie mmadụ. Kesizi anyị wee jezie mesị anyị nọ ibụrụ sọ nwoke nwaanyị adị ọkwụ ya o wee jezie asị owutekatazi esi anya kenyezie ya ofu nwa adịghị eji n'ezu ike o wee mee ka ị lara ụlọ jezie amịlị ngụ wee kee nwa ada. What kind of nonsense is that? Ebe ọ bụ gị bụ chi okike, nyecha agha okike nye gị ife niile o ji kie, nye gị eke. Gwa anyị na eke bụ oji jikọrọ ụwa niile, oji jikọrọ ife niile. Nye ya oye, nye gị mmiri jikọta ife niile. Nye gị ike oye bụ ọbala, nye gị ike oye bụ ọbala ufie. Nye gị afọ bani, ife niile dị n'ime. Iwezuga anị nwa bekee anọ, gị bụ onye Igbo anọ, ụwa anọ. Nye gị anị na ọchị abụ ọcha bịa nye gị nkwọ enu ikuku, enu igwe, ulukpu, mmili, kọli abdi blue. Nye gị ife ndị a niile. Anyị lofue na-asọ isi. Anyị ga-enweta obodo anyị na-achọ, anyị ga-enweta Biafra, mana anyị adịgodu ready. Ọ mgbe anyị maala ife anyị kwesịrị ịmanụ. Ifunugo onye na-eje nwata akwụkwọ jebela akwụkwọ lue pass ya class 1, from class 1 e promote anya class 5. Mba, ịghọta ife ya aba na class 1 e promote to 2. Ịmụtacha ife ikwesị ịmụta na 2 e promote to 3. Eto o si aga onye abụ ife m kọwala unu dị n'ogu ọda. Mgbe anyị zuela oke ayana
bụrụ ụmụ Chukwu anyị bụ, maka na anyị bụ ụmụ Chukwu. O nwere ife kwutele ya ma ya ekwe ma ya ekwerọ. Adụrụ m ekwe ka anyị kweta, nke m na-ekwe ka anyị ekwetara. Ife m na-ekwu bụ etu o si dị. Ife m na-ekwu bụ etu o si dị. So mgbosi unu zukwala oke, Chukwu abịakwa wekwala ọnọdụ a. Mana ọ bụrụ na anyị ezuru oke, ndị a na-agbapụlụ anyị ga-adịkwa kafa, maka na nwa Igbo ga-adị asọ. Ọnya ka eji nye anyị ogu bụ nwaanyị were ọfọ wee kpanye n'aka asụ nwoke na ịya akwụ n'ogu. Gị bụ nwaanyị, ị ga-adịkwa asọ, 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 ị ga-amụ efe ịbụ. Gị bụ nwaada Igbo, ị ga-amụ efe ịbụ. Gị bụ nwoke Igbo amadi ọha, ị ga-amụ efe ịbụ. Ị ga-amụ ebe ike nga anyị dị. Ị ga-amụ ebe ike nga anyị dị. Ike nga anyị na chi ga-agbakọ ọnụ wee na-alụ ọrụ. Ife niile azụ oke, anyị ebido. Maka onwe ebe anyị na-aga tupu ndị ọcha abịa gbubepụ anyị. Ife anyị nọ n'ime ya kịta abụrụ ụwa anyị. So ụmụnne m dibenụ, ụmụnne m dibenụ, ụmụnne m ka anyị dibe. Unu asịzina nọ ndị gboo melụ nke fa anyị mesigolu ụdị ife niile fa ya eme. Nke a bụ ife anyị na-eme. Ife anyị ga-afụ ka anyị ga-afụ, maka na ọ na-adị mma. Ọ na-adị mma anọkata ka ife dị njọ, maka na ife dị mma too much elofuzie na ọ dị mma. Mma abụkwel, mana ife dị njọ mgbọsị ọ ga-adịzi mma. Hey, ilota ọba ulu. Ife edela anyị njọ, mana anyị ama nsị na ọ ya adịla anyị njọ na-aga. Anyị ga-eji kịta na-akwụnye onwe anyị n'ụla maka ndị anyị na-akpọbata o. Maka ndị anyị na-akpọbata o, ụmụnne m, maka ndị anyị na-akpọbata o. Maka na ọkwa onye mesịa nke ọ na ọtụtụ n'ime anyị kịta nna anyị anwụchago. Ọtụtụ n'ime anyị kịta nna anyị anwụchago. Ọ bụrụ na fa nwere ohere idebela anyị ọnọdụ ka ọ ka mma nke anyị na-apụta kịta, ọ bụrụ na fa emeria fa anago, anyị nwa na-afụzi afụ dị n'ime ya. Anyị nwa ka ọ dị ele ese na ebe ọ bụ na anyị ekunigo ka anyị welu kịta bido kpotebe. Ife anyị na-ekwu abụrụ ife ya eme nkịta mee nke echi, mba. Mana ndị Igbo gwa unu sị na taa bụ gboo. Ife niile Igbo kwulu kịta ka bekee na kịta ka sayensị bekee bịazi kịta na-awụ ọka na-achọpụta eziokwu. Ndị Igbo gwa gị sị na taa nụnwa bụ gboo. Kedu mgbe bụ gboo teka? You can't even count it by number of years, but through your subconscious reality, through mmụọ dị n'ime, light like a twist of a finger, you can transverse the world, universe. Oya ka m ji wee bupụta akụkọ gbasara chi tata ka anyị ghọta ife anyị bụ. Anyị weli etinye n'ọnwa mbụ. Ọnwa Igbo abụrụ ọnwa bekee, ọ bụrụ ndị onwere onye ọ na-celebrate. Ọnwa Igbo izu na-elotali ya okike mmụọ isi na-apụta. Arọ Igbo na-elotali ya okike mmụọ isi na-apụta. Ọnwa mbụ Igbo emela ọnwa mbụ ka ọnwa mbụ lotali chi ukwu 1 ofu bụ nyanwa bụ ife niile. Igbo nwee soso ofu chi ukwu nyanwa bụ ife niile. Ife ọbụla ị na-afụ bụ n'ime Chukwu ka o si nye, ọ bụkwa nwa, ọ bụ na part of Chukwu. So ọnwa mbụ bụ ọnwa nke na-enye gị na-elotali maka chi ukwu. Ị ga-ebidogodo ebe isi bido. Ọnya bụ ife ọnwa mbụ na-enye ndị Igbo. Ọ na-enye gị mmalite ndụ gị na mmụọ. Onye kpatara na onye Igbo nwa na-anụ arụ nakwa na mmụọ. Arụ a nakwa ebe o si bịa.
so nwa mbụ gị asọ onye Igbo na-ezikọ gị na ndị Igbo si n'ọka ọ dị na mmụọ ka ọ dị na mmadụ. Ndị ọcha si na izi as above so below, as above so below. Etu ifuli ya na mmụọ ka ifuli ya na mmadụ. Tupu igo moto anyị na-agba itego maka ya na mmụọ. Ọnọkọtara n'ụwa na-eji ọgba bulu moto mba. Ọ ife iche na mmụọ ka ike pụtalụ. Ụlọ ibi n'ime inolugo one day, hey, fụa na mmụọ na ịya alụ ụlọ dị etu a dị etu a. Obodo oyibo ịnọ ije gị na mmụọ bife ije anya na mmadụ. Ọ ife Igbo na-akọwalụ anyị bụ ụmụaka. Ife Igbo ma bekee na-amarọ. Ya ka o ji si ma ga atụ n'egwu. Atụ n'egwu oge. Echena n'oge eteka. No. Na taa bụkwa gboo otele aka m na taa bụ gboo. Maka gịnị na ibido taa gaba efu na ọma mfe arụ ife ni na-agbakọ. Kịta nwa bekee achọpụta gị that you can bend time. Onya ka ndị Igbo ji nye gị taa bụ gboo ife dị etu a. Ebe a bụ taa. Nke a bụ nke na-afụ anya. This tip bụ taa. Nke a bụ gboo. Ifu gị the space from here to here can take you billions of years to travel physically na anụ arụ. Ife ndị Igbo na-akọwa maka ndị a bụ mmụọ fa bụrụ mmadụ. Fa gwa gị si na ọ bụrụ eziokwu. You don't need to travel from here to here. You can actually bend time. See that? When you bend it, you see, tata na we join immediately. So you can transmutate. Or if any one akowali that you can transmutate. You don't have to travel with your physical skin. You don't have to leave everything on the physical because nagena chibofu. Aikpote chi anola odi mfe. Mana ife niile m na-akọwa ọ bụrụ nkọwa anya taa ọbasịa na mmụta mba. Ndị ekwena. O nwekwa ndị ga-ekwenu ma fa ya ekweluro n'isi. Nwee ndị ya ekwenu mana ọ ka na-agbagwoju fa anya. Nwee ndị na-ekwedu chaali. Ọ matara ebe ọ bụ na efulu onwe gị mana ka chi na-efu ife anyị na-akụ bụ mkpụrụ. Ka chi na-efu anyị afụ. Ụwa na-ewu anya maka kịta uwe wọrọ ndị Igbo anya. Chinefu anya na-akọwa na-abami mgbe anyị ga-ejikọ akụkọ ọnwa isi ofu arọ. Believe me, ife dị iche ya adị. Ụmụnne m daalụnụ. Anyị ga na-akọ na-aga mana ka o wee na-atọkwa ụtọ maka ịma na ekwufesi ọfọ dị too much. So anyị ga-egbubekwalụ nke a na nke anyị bịakwa n'izu ụka na-abịanụ anyị ebidokwa ebe anyị kwụsịrị. Ebe m kwụsịrị n'izu ụka gara aga tupu netwọk m egbube. Ajụjụ ka m jụ sị. Kedu onye na-akụli Igbo egwu ọ na-agba? Kedu onye tinyela n'ọnọdụ anyị nọ ya kịta? Kedu onye nyela anyị nghọta kụsala akụsa? Anyị chee na onye a bụ nghọta nke amamife. Kedu ife melụ anyị ji wee daa mba? Anyị lofue ife anyị bụ lofue nwa anyị bụ. Wee wele agụ wee nwa atụ. Dịka etu ndị Gboo si debela anyị ife niile maka na ife niile anyị na-agabiga kịta afama na anyị ga-agabigasị ya welu n'oge wee debela anyị ụkpa amamife dị iche iche. Anyị na-ekwu maka abịa ama Chukwu abịa ama wele amamife abịa. Amamife ebe abịa onye abụ asụsụ nwa dibịa. Odi bụ oji onye abụ asụsụ nwa dibịa. So nwere asụsụ a ga-asụ ofe ka ama mmụ ya.
etu a ka ọ dịkwa m Igbo na-agụ ọgụ ọnụ. Igbo adịghị agụ maka ofu abụọ mba, dibịa ga-agụle mbọ maka na ofu bụ chi ukwu nyaji ife niile sọsọ nyadị site n'ime iji lofu anyị ife anyị bụ nwa bekee wee bịa wee bute Igbo wee na-akụla anyị maka na okwu sị na ya ga-eti anya na mmiri wee na-amụ na ya mụta ife dị mma na-arụ gị na ya ga-eji wee kpoo ya ọkani na ya mụtakwana ife ịkpọla asị na ya ga-eji ekpoo ya ọkani na ya mụtakwanụ nke ọ bụ a na-atọkali ụtọ na ya ga-eji ekpoo ya ọkani. Ị na-amụrụ na ọtụtụ nsogbu anyị nwere bụ ndị ọcha welu mmanya ọkụ nye ụfọdụ ndị be anyị, mmanya ọkụ nkịtị fada jee ka ije jụọ etu ndị ọcha si wee meli Chaka Zulu maka ifi na ọ na-agba isi awụ fama anya dai. Chaka Zulu ekwetara. Chaka Zulu for these people all the way. Mana mgbe nwa bekee teli ya dai maka na ọ na-agba isi awụ ha Chaka Zulu ada o ife nwa bekee na-alụ. Ọ ga-abịa ya nso n'ọlụ nnọọ nwayọ ka ya sị na ọ dị na ọ dị onwero ya nọchasịa nnọọ nwayọ ivu na ebele ya na-eme ya iche na ọnya na ọ dị egbu arụrụ mana mgbosi oyi egbu ya okpochapụ gị na ndị be niile. So etu a ka o si wee mụba, etu a ka mbe si wee jee wee mụba agụ si na agụ ya adalile. Onye bụ akụkọ nke anyị na-akọ last week netwọk wee gbube. So onye bụ na ife gbasara agụ tata egwu gbasara agụ afọ etu anyị si ekwu ya bụ elume ife ọbụla Igbo gwa gị o nwere ife Igbo ji gwa gị ya. Ọ bụrụ na Igbo gwa gị elume o nwere chi ọ na-akpọte na mmụọ gị. Nwa aka dị mkpọrọ o nwere chi ọ na-akpọte na mmụọ gị. Ụwa tete o nwere chi ọ na-akpọte na mmụọ gị. Tata anyị nọ n'elume ife ndị a niile bụ okwu ụmụ dibịa, okwu ụmụ mmụọ. Mgbe mbe bula Igbo a wee jee na be agụ maka ife na agụ na like egwu etu m si kọ na izu ụka gara aga, mbe na ndị bie tụrụ anị si na be fanwa bụ mbe wee lue na be agụ wee bịa wee ka mbe na-etizilu mbe agụ ịgba agụ a na-ete egwu ya na ndị bịa na-ete egwu. Ndị be mbe wee si n'okpuru anị wee bịa wee bulu nni na-ebube egwu mbe na-akụla agụ na-ayọ wee na-ayọ wee daa. Mbe na-agụ na-asị ka m gụkwa anya mkpọba nna m agụ elume ịnatagokwa elume nna m agụ elume ịnatagokwa elume nya na-egwu na-eme elume ịnatagokwa elume ịchakporo dị elume. So etu a ka egwu asị wee na-ada. So mgbe mbelute ebe agụ obupụta egbe ya meanwhile ndị bi ala anụchago up n'okpuru anị agụ ara eli ife nwụrụ anwụ ife niile agụ na-eli dị fresh. Ndị ji ube agụ nke esiri esi ndị a na-esuru esi usi ụtọ. So agụ oselu mbe kedu ife ịbịa be n'ime mbe si anị aje ekwetali ọmalịcha ụdọ ịgba nke a na ya ma na ọ na-alaiki ya egwu si anya gee ntị ka akụali anya. Mbe dapụ mkpọba nna m agụ
elume ịnatagokwa elume nna m agụ elume ịnatagokwa elume nya na-egwu na-eme nya na-egwu na-eme nya na-egwu na-eme elume ịnatagokwa elume ịchakporo dị chakporo dị elume ịchakporo dị chakporo dị elume hei agụ aka ọkọ n'isi choko odie maka na agụ achọrọ ka afọ asa onye atarị ekwe ịghọta gị ma onye atarị ịkụgharị na arụ ọda ata na ọgbọ na ọgbagide ọda naanị ọdabakwuele n'ikpo afịfịa sef agụ ji onwe agụ chọọ iji onwe maka na agụ nwere ugwu agụ chọrọ iji onwe ọ chọrọ ka egwu a ka mbe lie nya mugwu chọrọ ka ọ kwetara na mbe ya elie mugwu ọsịmbanụ ya edi ya ọmachie ọkwa ịghọtago ọmachie mbe etikwa ọzọ mkpọba nna m agụ elume ịnatagokwa elume nna m agụ elume ịnatagokwa na nya na-egwu na-eme nya na-egwu na-eme na nya na-egwu na-eme elume ịnatagokwa elume ịchakporo dị chakporo dị elume ịchakporo dị hey! Mgbe mbe gbasịrị nya bụ ịgba ịkpakporo chakporo dị elume agụ awụ ụta n'ọgbọ agụ eselu nwunye eselu ụmụa mbe fayakwu ya elume ịnatagokwa elume ịchakporo dị elume ịchakporo dị so agụ na nwunye na ụmụa fa na-ayọli egwu mba na-akụ ịgba fa na-ayọli mba na-akụ fa na-ayọli mba na-akụ fa na-ayọli ka ife niile a na-eme ka nwunye mbe na ụmụ mbe na ụmụnna mbe ka fa niile nọ n'okpuru anị na-ebu nri dị na be agụ na-ebupụ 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 agụ na ụmụ nwaanyị na-ayọli ịchakporo dị elume ịchakporo dị chakporo dị elume ịchakporo dị imagine niile ebe a imagine na gị nwa n'ebe onye ekwekwuru maka na ịgba nke a bụrụ igbo ụmụaka so ka ife niile a na-asụ ka agụ na-ayọli egwu ọbụla ọnwụ ka agụ na-anwụ mana agụ amarọ ọnya ka m ji wee jụọ asị kedu onye na-akụli igbo a anyị na-agba tata maka na mgbe nwa bekee bịa na mbụ ndị nna anyị fa na nna anyị fa ekwerọ fa nụlụ ọgụ dị iche fa zọrọ onwe fa n'ụzọ dị iche iche ndị a wee welu nwayọ wee na-alịba ọ ga-ekwe mụ na ya mmalụ na ọ bụrụ ụwa mụ na gị mgbe ị dị arụ ili ọ bụrụ ụwa ị nọ na ya kịta ka ị na-afụ na be anyị bụ chi na-efo ife a na-aka njọ na be anyị bụ chi na-efo ife a na-aka njọ mana ị na-afụkwa na be nwa bekee chi na-efo ife a na-aka mma ijigo onwe anya bụ ajụjụ gịnị kpatalụ na mgbe ị dị arụ ili na mgbe a ife ka mma na be anyị mgbe ị dị arụ ili ife m ji ekwu na nwa dị arụ ili amalụgo ife mgbe ị dị arụ ili ife ka mma na be anyị kịta ịtụkwasịgo arụ ili ta arụ ili ya ọkwụ 20 ndị dị 20 atụkwasịgo arụ ili ọkwụ 30 ndị dị 30 ọkwụ 40 arụ ili agalụnụ ifukwa na ife na-aka njọ na be anyị mana ị na-enekwa anya na be ndị na-akụla ya ịgba na ife na-aka mma na befa jụọ m ka m gwa anyị anọgo m n'ụzọ 31 years
ama m ka obodo mbini ama m ka ọ dị mgbe mbịa ama m ka obodo mbini ama m ka ọ dị mgbe mbịa anụ m afụkwanụ ka chi na-efo ka fa na-alụgharị ife niile ọ na-aka nwa a na-ewepụta milion na-alụgharị ife niile ọ na-aka nwa ụwa mụ na gị mgbe m na-aba anyị nearly 25 years ejere m ana Igbo mgbe m lụrụ ebe afọ ayaya ọ dị ka be ndị mmụọ ọ dị ka be ndị mmụọ ife adị aka nwa na be anyị chi na-efo ife a na-aka njọ ọ ife mere agụ ka agụ na-ayọli egwu ife na-aka njọ na bie mana ife na-adị mma na be onye ọzọ. Ụmụ Igbo ka anyị tetanụ n'ụla ọ bụrụ na anyị kwuchi okwu a ife niile anyị na-ekwu ebe n'ike mba mana ife anyị ji ekwuli ya bụ na anyị welu tata wee ghọtaba unu amakwa nọọ infọmeshọn dị na yo spam ka iji amụ nwa ịmakwa makwa nọọ infọmeshọn dị na egg ka nwaanyị ji akpụ nwa ọ na-amụle ịmakwa na garbage in is equals to garbage out. Ịmarọ you don't know this. Garbage in equals garbage out. What you invest is what you're going to get out. So kita ka anyị ga-eji wee bido wee reconfigure kwa nyebekwa nwa anyị amamife welukwu ya connect kwu ya to abịa ama Chineke abịa ama wee na-akpọte n'ụla ka echi wee ka mma karịa tata maka na mụ na gị ebe a n'Igbo anyị lụrụ maka na anyị Igbo lụrụ maka na anyị lụrụ anyị bụ ife lụrụ alụ o nwere ife na-eme anyị lụrụ alụ maka na amamife anyị adịrọ anyị ga-ekunye kpọte anya n'ụla so that na every cell in our body jikwanya ba abịa ama so that na abịa ama gị miti abịa ama nwaanyị ife unu ga-amụ abụla abịa ama simple as that. If you embody garbage, point and kill, covesia kunu ma afafa niile nonsense garbage that doesn't have any awareness of onye ọbụla ife ọbụla ebe o si bịa na ife kpụlịa omitukwa garbage dịkwa ka ife niile na-apụta garbage aya ma ndị na-agba onwe anyị na-amụpụtalụ bekee slaves. We can't be doing that. We can't. Aya ma na-efi aka na-abụ n'anya na-abụpụta ụmụaka ndị a ga-eji organ donors anyị bụzi human farm ebe a na-akpa mmadụ anụ arụ ga-abụzi nwa gọvanọ ya barụ egbue nwa mụ na gị ga ewe welu mkpụrụ obi nye maka na nwa anyị onwere omini na onwere ụlọ ọba onwere ife ọnwa onye aparị maka na nne bụ aparị nna bụ aparị. We have to change it ka ọ dịla anyị mma echi. Ụmụnne m ekenekwa m unu asị ya dịkwala unu mma nta tupu mpụ aka iji ogo asị m ụmụ Igbo ya dịkwala unu mma. Unu bụ Chidalụmba, unu bụ ụmụ chi ụmụ Chukwu, unu bụ ụmụ ọma, unu abụrụ dị Igbo bụ ife unu na-eme n'Igbo mkpa n'igbochi ife ọjọọ. Unu bụla Igbo, unu si na gboo, unu si n'ime okike wee wụpụta. Unu bụ ụmụ ifenta, ụmụ komosu. Onwero ife dị n'ala Igbo, onwero omenala Igbo gbadoro ụkwụ n'ajọ ife maka na omenala Igbo nke ndị ọcha wetalụ bụ alụ.
o nwere omenala Igbo na-eme kịta ndị ọcha wetara ya ọ bụ alụ. okwu juru maka osu, kwue maka uru, kwue maka nwanne ya nke na-enwere ego. ọkwa ịghọtago ife iji kewa Igbo erika. kwue maka na Imo dị iche, Anambra dị iche. kewalie ụmụ Igbo, unu amazi na unu bụ ofu, ụmụ ofu Chukwu afọ. ife a bụ omenala bekee wetala unu. were ụka ghasaa onye ọbụla. fada amarọ na CMS na-aga. CMS achọrọ iji anya fụ Cherubim na Sarafin. Cherubim na Sarafin achọrọ iji anya fụ odozi obodo. Jehova Witness ekwetado na ya bụ ofu onye n'ime ụmụnna Igbo. wee tọsa aka ngwugwu ogele. asị m na ogwu ya adịgide, n'Igbo ga-agba ụkwụ n'uzi n'eziokwu ga-adịgide. asị m na usoro etu esi eme efe ga-adịgide. asị m na nke bụ njikọta nkwekọ ga-adịgide. asị m na ife ga-ara ịra ga-enye anyị udo. asị m na nwa bụ mma maka na nne unu bụ mma, afọ bulu unu bụ mma, komosu bụ mma, na Igbo bụ mma, ebe unu sipụta bụ mma. asị m na mma unu ga-adịgide, mana mmegwalụ ga-adị. na nwa mmụọ ama mgbu nwa mmadụ, mana nwa mmadụ ama mgbu nwa mmụọ. mana ọ bụrụ na ọ bịalụ bụ unu ga-abịagbu unu, na ọ ga-apụ na mkpukpu ga-apụ a n'azụ. mana ọ bụrụ unu ga-egbunye abụ ọchụ, maka na unu bụ mmiri enwere ilo. mgbe unu binyelu n'ụla, okike ga-ejikwa aka ya welukwa ife afọ ndị afọ bịa iji wee gbuo unu, welie wee gbuo efa. nke a bụ nkwa okike na-ekwu unu. mana unu ga-ama ndị unu bụ, unu ga-ama ife unu bụ. wee sikwa n'ime oge unu bụ ụmụ Igbo na ọmụmụ na ụba bụ nke unu, maka na unu bụ okike. okike ada anwụ anwụ, okike ada ata ata. ọta ebe osi ebe a gbapue. kedu ife unu na-atụ egwu? so ofu ife ka okike na-aya unu. lota mmụọ, lota ebe isi bịa. ube mania si n'ukwu ubeda, oloma mania si n'ukwu olomada. onwero mkpụrụ osisi na-amara osisi osiniada. gị bụ nwa Igbo, ị ga-ama na ebe ife nta. ị ga-ama tupu ibuli Igbo na ebe ife nta. ị ga-ama na ebe ife nta. gị bụ nwaanyị Igbo, ị ga-ama na ebu ọma. ị ga-ama na mbido na njedebe na ife niile ebu nwa. ọnya ka iji bụrụ nwa akụ. ọnya bụ ka iji bụrụ ife na-anyụ akụ. akụ si na-arụ ịpụta. gị bụ ndụ. Igbo unu ji ụwa, unu bụ oji. na bụ unu ka okike na-esi apụta n'ụtụtụ ọbụla. ife anyị na-ekwu ada agbagha ya agbagha. asịokwu mụ na-eje n'ụka, asịokwu mụ na-akpọ n'isi anyị. mana ka anyị kwụsị ịjụ kedu ebe ife na-eme anyị si. ka anyị kwụsị ibi ndụ ndị ala. ife a na-emebinarị anyị. asị m na ogu ka m ji bịa, na ya ama nkwụjọ nwa mmụọ, na ya ama nkwụjọ nwa mmadụ, na ife ọbụla si n'ọnụ apụta ga-abụ eziokwu, maka na osi alị ka ọ na-agba. ọ bụrụkwa okwu ọnụ nke m, ọ bụrụ m onwe ya, na-arụ m ka o si aga. ife dị n'ọnụ ka ọnụ na-ekwu. ọma nkwụjọ nwa mmụọ, ọma nkwụjọ nwa mmadụ ka bụ ogu. kama na okike ụwa nke Igbo, kama na amam ụwa nke Igbo, kama na amamife nke Igbo, kama na ime ka Igbo malụ na ya bụ abịa.
na ya bụ nwa Chineke. Nwa chi bụ nwoke na eke bụ nwaanyị, Chineke na nwa okike kpọmkwem. Na nwa agụ adị eli ozu. Ndị Igbo na nwa agụ adị eli ozu. Na ife niile mekọba chachachachasịa, Igbo gaa n'ebe o si bịa. Asị m ya dịkwala unu mma taa. Anyị ga-afụ n'izu ụka ọzọ. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijene. Anụ arụ m bụ nke unu. Ọkpụkpụ m bụ ọkpụkpụ unu. Ọbala dị n'arụ bụ ọbala unu. Ofu ebe ka anyị si bịa. Ofu Igbo, ofu mmụọ, ofu okike, ofu chi. O nwere ife dị iche na mụ na gị. Ekenekwa m. Ka udo chia. Ka emesịanụ.